was over the band and over. Oh, more. Araba. Abjaba, I can't wait thinking. But I can't eat it. Ah, I'm a monkey. Bah, in my air, oh, I'm a maganoso. Totanoso. What I would. So I'm going no original. Original, what apple. When second with the zero eagle. Madame, you're about as more fun. I will go to Araba, come back and early man, I have a quarrel. I'm feeling you to so bad. Get my strong one, John Driver. I get a bow. Another me when Chonchego. I got a come 4,000. Put you on 4,000. Don't want to get to Macariego carry photo. I will quite go. Oh, where did you go? My way to qualify with take it out. Cause what is all the touch. I get the more. Don't believe what I can do. I go like a man. I go to the senior. One can do mine. If a man will. Okay. 1,000. Then, or we are over here. Tabaka. Oh, we are over here. Well, it's not got you in him too. Or we are over here. 1,000. Where are two? To go no what you can make. John were angry. Although one is in a ben working over 1,000 Yaganaka. Over and over up, we can of Abba Womack. Yeah, was Maria to have. I can't eat. Yeah, I don't know. Work this way from Russian Devil. I can't eat. Finish too much. Hey, I'm business like a wow. Very soon, Ugina, Unu gave some Jane and Guju, Kangapu Wisuju. Yeah? Also, since you were only able, that will fool Kubaluru. If I won't get a support on it. If my body best man, you are the best man. And when I go to Japan, I want to get to Gezugi. Eh? Now because you need to age while I shoot and suit to Gisuku. Obama can shoot, never can be. Iana Tonino Aqua. Blanket. Blanket in would you but the sheet? Better sheet, we bet you to quality. The one I told me melody best month, so I like on best month. Eventual, eh? Email Gashibi. I can't you shut up? I was seeing a win on you. You wine a massive. But you only because I'm not. Can I took my money necessary. I don't know. You might come boon at about you know about him. Now I don't wine. I watch it. See soon, you'll tell Hey, salute. Obulo. Obla dia. Ada dia. Kita ganginya, kita ganginya 1,000 naira. Ojiru. Mbau, mana ada kiko gini aslinya. Aruba. Ada baby. Uju simuzie gozi. Osimo kwa. Ni a follow genanya. In fact, nyana nwulugo. Uju baby mo. Uju to tomato mu Uju ma ogide gida ya telo wa. Hey. Ya kwuru. Kambiala.
Mba, chere biko. Chere ka mnye ga aka nyere m uju. Ogwegwe kacha n'obi. Ala na agbaghị. Ị ga-enye ihe nwatakịrị ga-enye m. Onye nwatakịrị ga-enye m vitamin C, enye m vitamin Z. Ebe a. Achọkwa na etere m ude. Ifuru ka fọrọ gị. Ọ ga-echetara gị ego ị ga-eji wee rie. Agora do quando uma nem can não tem ninguém não ine. Chelo biko chelo ka mnye ga biko. Nyere m ya ya. Ifuru ka ndị nke adị gbachara afọ ọnụ. Uju biko were ihe a biko. Were ga nyere m nwatakịrị si ya na enetere m mmanụ bioclear ka o pigoclear. Nke ọbụla ọ bụ ya tebe ya emere m arọbina ligo Gbadoro o mmezi ahụ. arọbina jetugo January very soon dey wana agba aka ya wala nwụlọ onye gị arọba ị na-asị na uju na-enye vitamin C arọba igudi bịa bekee gịnị ka ịma vitamin C arọba joy arọba gwa m gịnị vitamin C uju na-enye vitamin C arọba iwe anụ ha nke a nwụrụ gba nkịta onwe ya ọ chọrọ igbu ya oge ya nwụrụ chọrọ igbu ya Just imagine, get up to now follow in love. I'm not doing it. Only a gang yata. Is it you gone? I'm a man. He was it. Maria Bella. Maria Bella. Maria Bella. Oh, the guy was it you willing? I'm going. Kedu ibe chụpụtara nwoke m n'oge awa naanị ka nsị gị na-alụ eme mụ kedu ibe alụ ya eji wee mee odogwu ncha na-amazi wee mebe odogwu nwa na-eku ya arụ aba nwa ka arụba kedu ibe a na-eku nwatakịrị nwa bịalụ n'okwu m shi ka mmelie ọgwụ ejebe n'ikuku abazia m ka m weta ibe n'ọrụ akwụ m nwatakịrị tie aka pala ọbọ m olele mama ihe o ji meme ama iwe medi ya nne ị na-egbugbu onye ka ọnwa mgbada ọkwanụ nwoke nke ewu ime ya ibe ofe iji nwa mmanya ṅụbiga oke ọ bụ na m amara onye bụ kedu ibe ọgụ na-eme m ibe nke zuru ka iji si n'ọgbọ nsi na ọgbọ na-ekwu ibe ya ka ịba n'aka ibe nya bụ nwa ya na-akpọ arọba lesiri m ọfụ ọnụnwa na 1,000 naira wee sị m na ya na-aga n'ezi ọbọ ma esi n'elu mgbe na ịgwekwara gị eziokwu ọbọ na-arụkwa ọrụ ka ibe si n'elu wee daa aka ete ibe egbere eserela ya okwu pịa aka na mana ọmụmụ ọbọ ịpa n'aka ba nwatakịrị nwa arụ adụrụ ma mara ma onwere amama nne ojeli na ịda wee jetụta ibe ọ bụrụ na ọ bụrụ na mụ na gị adịka na mma ma nsị ka m were ibe ezodi ugbo gị kịta ka ị ga-ejiji m were ọbọ m wetara obi anya ezie gị akete ọnwụ m ga-esi n'anya akete anya ka ejikwa na-eke ibe dị nwoke m ga-ewe ezi n'ọbọ ọbọ gbamnụ n'ọbọ ọbọ nsi na ọbọ ịpa n'aka iwe be mmu nna gị oke iwe igirigi ọgụ akata isi evu ozu ọpa n'isi utu ya kwụrụ n'aba
Udesi no we only o menene. Hey! Now wayo kanyawo nwawo aroba gulu Nene wayo. Ngwada. Onwo. Nyawo nwa ba obo no ntifu ya. So wo ewunye ko bere nwe. Ko na ndo nene. Agbanya ni lolo na ekwu okwu. Iye iwo. Nwa na eku aruba. Ewu nwe. Ngwada. Ele mshiwa na afiopia iwe. Koduwa dugo. Abu okwu. Koduwa do ali iwe. Abu okwu. Kaije. Nwata nwanyị richara ya aṅụghị mọtina o. Ya eje na bedi je nakuru. Ya mụpụ anya ya mụchie. Ebe ọ na-achọ ọsọkọpị na ọsọkọpị ya. Papa Roba, kedu pụta ebe anụ ọsụsọ kịta bịa no kedu dị ibe o mere m nwa nwoke a na-akpa Roba je zuru ọfọ dibịa mgbada bịa lesi m mụba keti iyi hau ọfọ dị ebee ka o siziri weta ọfọ nke anyị na-akọ maka ya si ya tụtara ọfọ n'ezi were si nya 1000 nye ibe na-ekwu na dibịa mgbada ewegboro ọfụ ya ka onye 1000 mụ ma ọ bụ mgbu onye pịị ọnwụrụ si na ọmụkwu ya ọkwa ime onye mbụ ime onye ụka ana m aga ụka na-agasi ike ana m eme ihe na-adịghị mma ana m esi ụzọ na-adịghị mma nwa m etosighịkwanụ isi ụzọ na-adịghị mma mee ihe na-adịghị mma nsị m ajụ ogo kedu na ihe jikọrọ gị na nwa m nwoke ga-eje hụ gị wee were ọfọ reshi gị nwa m na-efe arụsị ọmụwakọpụ ndị arụsị mana ife ife na-agwa gị bụ na ọ bụrụ na o nyere 1000 ya na ebe unu na-eri nri nwa ga-eme ya afụọzi ya ewe n'anya na be dibịa aketi iyi na be nne aketi iyi n'osimiri ịmụ ife mmemme na-eme anya o na-eme anya na nghata azụ ebe ife ya eme o ka nje ka m pụta arụba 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 kedu ebe nwa nọ biko nwa agadigo na-etinye m n'ọnwụnwa ewo Chineke m lekwanụ m lekwanụ abụ m adịghị m na abụ lekwanụ m ihe nwa na-eme m Chineke nke igwe ị na-apụtara mgbe mmadụ nọ na nsogbu aga m enye gị ekele ọma ka m ga-enye gị otito ọma ka m ga-enye gị abụ ndị nsọ ka m ga-abụ ịdị ngọzi na ịbụ chi gbara mmehie Chineke ka nketa oke n'ime gị ọkwa gị si na ị ga-eburu m ibu ahụ ọkwa gị si na ị ga-abụ nke m male anọ m n'iru gị ka nketa oke n'ime gị Chineke nna m ebunyego m gị ibu arụ a biko butere n'ume ya o bupụrụ n'ume ya ọ na-anyịgbuzi m ike agwụkwala m ike agwụla m biko jiwere m Gịnị ka mgbe ị mere ihe gịnị ka ị mepụtara agwakwana ife ọzọ ife na-akpakọ bụ ife ị na-eme ka m nweta ụgbadị nke ha na-akpa araba
achọrọ m inweta Ya bụ arụ o maka resịrị m igwe nna ya o resịrị m ga-azụta igwe nna ya resị m onye resị m ọfọ dibịa mgbada ọfọ wee kwakọ mụ na dibịa mgbada iwe ya ihe ite emezi m ihe anyị ime na ya wụ swaga sista swaga sista gịnị na-eme swaga Praise the Lord, yes, sing, sing, praise the Lord, yes, sing, praise the Lord, sing, praise the Lord. Master Jesus. Hallelujah. Amen. Amen. Father and sister, good afternoon. Yes, Father, good afternoon. Godele ebube kere ndị na-egbe kpuru fada na nke na nke ana m enyo kwanụ ndị enyo fada m enyo na fada ifu sister nke ahụ bishop obi bishop iwatch ya sister na-aba ha dịka ụmụ ha dịka ihe si n'ofe akpa wepụta agbara afụ ọnụ fa na-abụ afọ ọnụ ahụ ike ndị ọjọọ ka mụ na gị nwa anụ jide ebe a uche emebi ime ọka nka nji eku uko maazị ebube bukwa ibu maazị ya na simen kpa n'ọwa ka mkpa n'ọwa ịbụrụ mmiri nsọ na awụ ka o mebiere m ọka nka nji eku uko ọ bụrụ ka m na-ekwu ka o mebiere m ọkụ mmeju wee nwude arụba na ndị otu bịa akụkọ ọbụla ọ ga-abụ ebe ọ na-ahụrụ arọba sista biko Father, thank you, sister, thank you, Bishop. Thank you. Bishop. Because mgbe ọ na-enweta aga m abịa na chọọchị unu nye testimony. Ike abịa. Hey! Akita kike mmụọ nsọ patara m ime. Jebe onye nwanyị na-ekọrọ n'iru gị. Jebe ozugbo. Ejupụtara m n'ike m ga-eji wee tọọ ịda. Jebe ozugbo. Praise the Lord. Maazị Ebube. Ike abịara. Kedu ife kpatara na ị gwara nka mgbe ịṅụ mmiri si n'okwukwe anyị? Ebe a nụwa amọdọlibe ebe ndị jejepụrụ mmiri gbasa dị n'isi ebe. Mmiri adịghị anyị eze. Mmiri okwukwe anyị, mmiri ọrụ anyị. Chineke kwọkwụ n'ọkụ sequentially. Nah, mungkin kita kamu mana ni jangan. Bukan saya main foto. Gini wah. Nuai. Jadi keke kawan ni wafu mau. Kita game. Keke kan sudah jadi keke kan calon mele. Nah, jadi. Dah dalam. Apa yang mana? Ada campur. Ada jalba. Kana gani ru. Kada ali ti ati ba, ima afon. Kai so to. Debo, otu. Chineke yidi ma. Para mo kuki we udo de kwa. Larba na ndoto. Iwo vanuzo. Afro kwa mekenke me. Iwo udadro. Arba na ndoto ni idiot ndoto e biata no na shop mu. Iriteche ngova kworo mu ugwo. Oh, am kona to. Iwo na wo mo.
Akiji wa yeku. Ah. Mana kan tuli go to allo. Je na nke ndị uwe ojii kije kpesalo ha. Ongu ndị uwe ojii ego mafuta. Ina si kpesalo ndị uwe ojii oka ngwa ego mafuta. Kebi ya fanya pwa. Kebi ya faruba. Ada. So ada gina madam oku neba na to plan otu unu ga sit pondo igbo uwe ojii ka akpọchie m maka 5,000. Ada na-emesi gị ike. Ego niile na nne gị, am ihe ga-eje ama niile. Don't worry. Mmenyeli aka. Anyị enwere oche anyị na-atacha ada ego niile anyị na ego niile na-spend anyị na-atacha ma mee iwe ele ọtụbara anya. Don't worry, mmenyeli aka anyị nwere. Ọ na-abụ ara afọ. Anyị tụrụ n'ite fọ abasa bitere anyị na anyị edo. Adị na-abụ ala anyị na-abụ ego niile. Anyị ga-echekwu n'ite maka oge ya anyị enwere oche ọzọ. Ngwa, ka anyị ga-esi maka ndị okporo ụzọ na Europe. Ọ gwara akwụkwọ ka m mere ije bụtụ ihe. Anyị weta brọsh na polish. Wee chọọ ya mma. Shu baba ma mma o. Ami wuri shu. Shu ya ila ila. Ami wuri shu aga shi ya. Ga shi ya mun kiba. Muri ga go isu baba. Kwa brush na polish bengo jebe. Onye kwa wale brush wale polish. Onwe ife mama furu na ma. Ofuna. Kedo ka otelebe udi nke asi kwa biko no. Hey. Bia. Onye wojala gboku nwa. Kre wala gboku na bele ba. Ogi na menu no biko no. Na to brush acho polish, acho kwa shoe. Oye we na bokwa. Yeah. It's not right. Oh, kwaruba o. Eku ba okwe. Ifa ba okwe. Mbana ya. Na o ba okwu nwa suwo owe do. Benya. Eku. Haruba. Hey. Ke odi nwa chi chukwu welu wenye mu na ebe nwa. Ke Chineke gbuonu nwa ka ọ pụọ m n'anya nọ. Otu ense enwe ọbala mgbọnenu ọ dị mma. Ọ dịrọ mma. Onye eziokwu na mmali ife dị ka ife ọ na-eme mgbe m yikwuru da. Mana emefere m ya oke. Ka ife ọ na-emefere ya oke. Oge ọbụla tie m na ọbala mgbọnenu. Obele nsi abachi enu m ike biko. Obele nsi abachi enu m ike. Kene ke bụ gọvanọ ụlọ ma na-enwe ọkụ. Esuru nke ezu nke ọgụ. Ụmụ achọkwu imesi ekwu nwa. Ụmụ achọkwu imesi ekwu ekwu. Ya pụọ na ya ka nwere nwe m. Ebe nna village nwere ọbara mgbali elu ma ọ bụghị nke a ọ bụrụ ọzọ nnukwute nsogbu amaghị m ife kpatara owu gbasara oke ori a m na-ezu mbeba nzu ama ma ori a mgbụrụpụta ụwa ka ọ wụsi n'akara aka m achọrọ m ịma enwere ala unu ya atụrụ m n'ime ihe a ọ gwara ime ka agwago ọ na-aka ụma na ije n'ụlọ ụka ekpere gị ekpere unu ụka nke ole kwanụ ihe jere nke Pastor Alala maka ka ntị afụ gị mgbe ọbụla aka ntụtụ mgbe ọbụla izu ife a na-agụghị anyị ihe emegide ya zugide ori a na uju arapụ gị maka na ị na-ezu ochi
Masara ba yeme ya. O ya go nwi. U yeme anyo nwere kike wano kita. Mba ga me na egosi. Mana ayi le sokwa gi je o. Iya just egosi gi eba egosi. E karazia. Okay. Kam jeze no kita kanga prepare. Na ruzo lo kam chuo Bible mu. Kam chuo Bible. Ina. Kam go kanga. Ewa ni zute kwan ga lele. Ihe geme no ka ha no eba na egosi ni. Kam rulo. Ka prepare we go no Bible mu. Ayi ji we je. Then we ge mgbedezi. Anya be ga kpokorozi ha. Lekọta kwa no hanya o, lekọta nkiru, lekọta no nkiru anya. Ma Chinwendu. Watago. Ana ma go. Chinwendu ana ori okan ni o. Ifu lo ko ana. Na idi ka. Hai. Ko ni idiot. Ya muri. Ye mi ya ta ko wenu oju. No bulo nwe. Ya anu ma no. Hey. Nini. Anu ya puru ya ba po. Para porque ne jebelo wen. Ye mo bi ni fa na da na se. O di sha dara ge mo. Ma na eba. Ya nje na kata na bia mo ye kata nse no ego. Nni mu ya buta so. Na ya. Mwene weto mwene eba mwene fo na gafa. We fo kan saga fo. Onyo na mwe gafa de. I say no bla I just no do lo nwan. Adu ma na afu. Ina chuma ogene. Chere ba biko ka nkwu okwu. Ifuru ego ni na m na-enye gike mgbe esi gi wegara uju. Acho tutu na ya ba kita. Aruba. Ego ni na-enye. Ana enye. Kero ke mere so. Ta me go on sto. O bro yo ka furo mbo se ni di na madam oku. Di na madam oku no. Ina se madam oku na ga kpọrọ police. Aruba. Ebe ki no ga. Ina chuma ebe m. Wala ko de ebe m no biko na mi na gwa gi. Nsogbu adịrọ. Nkwuchi ego niile mana ngwongwo uju ya na gị. Amụkwa na uju nọ n'obodo akịta o. Mma kwarapụ gị. Izinuzi na n'obodo a. Chineke ya nwe ara gị. Don't worry. I will believe that name. Come on, you idiot. I don't know what you do for rubbish on me. Baby. Ewe. Chere ka m nye gị another time ị ga-enye uju. Image me ego. Aruba. Video ke. Ife niile mwere n'ụwa ịmana mmehie Sophie ife ka m chọrọ ka ị mere mụ n'elu ụwa achọrọ m ka ị kweta na ị ga-abụ nke m ịbịakala m isi uju ị na-ede m n'obi uju ụkpụrụ m awụgo gbacheno uju bụrụ nke m sọ gị ka m chọọ uju achọghị m onye ọzọ uju ma enye gị ego m niile uju bụrụ nke m ịbịakala m isi uju ị na-ede m n'obi uju Abịa m ka ikpere m ekpere. Abịa ka ikpere m ekpere maka enwere mmụọ na-enye m nsogbu. Mmụọ na-enye m nsogbu mmụọ ntụta ka ntụtụ. Ife ọbụla m pụtara, ihe ọbụla m hụrụ ntụtụrụ, ihe ọbụla m hụrụ nye mmadụ ego, ihe ọbụla mwelu. The thing na-enyezi m nsogbu na-arụ m wee sizie ka m wee na-achọzi otu m ga-esi wee mee ihe a. Ndị oyi wee gwazie m na ị ga-ekpe nwuru m ekpere ya akwụsị. So ihe mere m ji bịawazie ka m bịa fụ gị. Gịnwa nchegharị Arụba
Mua pasala hey. Shalom, kamu teman nonstop. Anu ada. Ya. Biaru n'ụlọ ụka ka mkperi ekpere je n'ochegharị ya na ọ chọkwara mba n'anya otu ọkwa nsị ka mba weta mmanụ nsọ ka wee kperi ekpere sham ọ bụrụ egbe ọ bụrụ otu obulu enye biko na nwayọ ọ gị na-eme dị agba gị nkịtị na-asị eli ọ dị aba arụba nwa arụba mmadụ ka mmụọ o ji zulu akwụkwọ nsọ inwe bụ baịbụl kedu ife ị na-eme owe zulie baịbụl adị m ezigbo mkpa baịbụl adị m ezigbo mkpa eji m ya wee gaa ugwu dị nsọ wee nọọ abalị 45 ọ gịnị nwe ihe a nwanne m nwoke wenatakwaziri m akwụkwọ nsọ ahụ na Rome iji alụ lie ugwu nsọ lie ugwu efe nwa lie nke ọzọ ọ nwee ebe ọ gbasara m ka njikenele akwụkwọ anyị na-ekwu maka ya abịa zulu kedu ife mee na ị nọrọ na mmụọ wee fụ ya mgbe o ji bịa ọbịa bịa weli ya kenke kedu ihe na-akọ anụmanụ akụkọ nwa anụmanụ n'obodo anụ mana ekwute ha m mgbe ọ sị m na ochegharịgo m wee nabata ya n'anya ejikwa n'aka na ọ bụrụ gị na nwaanyị na-eme nsoli etinye egwepụ ọ wee bịa were akwụkwọ nsọ ịnwa ọ gbazara m ihe a m na-ekwu dị mkpa ị na-akọgodi ihe na-akọ gee ntị ọ bụrụ na ị chọọ ka m gbalị ya afa ị bịaba na okwu alụsị m agbalụ m gị afa ife na ọchịchịrị igbo alụma ị na-agbara m afa mụnwa ọchịchịrị gị nwe ife ọchịchịrị na ife ịbụ ife wee bịa zuru akwụkwọ nsọ iwa nweta nwa a na-akpa arụba enye nya na ndụ tata mụnwa ọchịchịrị ifuru ka ọ dị n'enye ife nwa anụ ọfịa unu pịọghalịsịa ikeziri n'elu nwaanyị ka ị nọ o wee bịa rela akwụkwọ nsọ ịnwa ifurugwo n'ụlọ ụka anụ ọfịa ifuru ka ọ dị nya dịba kene ọ bụ na ọ na-adị nke ọ na-adị m etekpe nga elacha ị na-achọ akwụkwọ nsọ achọ arụba afa mmadụ ka afa mmụọ ifurugwo n'ụlọ ụka ọ bụ na ị chọọ afọ ị bịa gwala ya afa unu pịaghalịsịa
abịara akọrọ m ife nwa akọrọ m nke ọzọ ịfụrụ ka ọ dị agụ ọfịa ka nwetakwa Jehovah Buaya, Igalelu Aline Jehovah. Arba, Ebekis. Papa, gile jana of mega hona anabatagom Christ n'ime ndụ m. And ọ ga-aka mma ka ịkabarụ chegharịa nabata Chineke n'ime ndụ gị. Mechere ha zigini wee mee. Kedu ebe agbụkwụ ndebe? Agbụkwụ. Agbụkwụ m isuoru ka ebe idebere. Eyi! Oh! Papa. Na-aghọgbu onwe gị chere na iche na ya aghọgbu m. Oge na-erugharị n'ime mmụọ nsọ, ndị Mozi wee kpughere m akwụkwọ nke mkpughe. Oge ekpughere akwụkwọ nke mkpughe a na-agwa m na ị ga-anwụ n'abalị abụọ na-abịa abịa. Ọ ga-ebu ụzọ wee nwụọ. Nchọta akpati ozu wee na gị. Ebe ka isi zute Baịbụl a? Ọ gwa pastọ mmadụ nwe akwụkwọ anyị ga-ezuru. Mba. Gị nwa onye rụrụ arụ na-emetụ akwụkwọ dị nsọ aka. Ọ ga njikọrọ onye rụrụ arụ na akwụkwọ dị nsọ aka. Onye nwe Baịbụl a chọrọ ya bịa ebe a. M ga-agba ma ebe ị nọ. Abegide gị. Chọrọ ebe agbọkwụ ndị chọta ihe nkịta. Ebe gị nọ agbọkwụ. Onye ohi. N'ike aha abara gị si wee daba. Arụba. Arụrụ banye. Arụrụ anị pụọ. Arụrụ anị bata. Ihe na-arụ arụ. Ijikwa ọkụ mmụọ nsọ egwu egwu. Mgbe ọkụ mmụọ nsọ ga-agwa gị, ọ gbaa mkpọrọ gị, gbaa ndị gị, gbaa dị gị, gbaa dị gị. When I chop pastor, Aluba. Keep your them nephew. I do come man. Pastor, when the Papa see room, we were testing Bible. Sim now we're in our lunch and I'm me. Moana, I don't know. I got church again now in Jagono Bible. Say that, yeah, we take the Bible out. What I mean, I know from my own room this there. What was the Bible? Oh, room. You go kill upon you. You make your own 1,000. 1,000. Jangango Oompa. Aluba. Okay. 1,000 called. Ma chukwu ka mbịa. Agụ mụ na Igbo. Achọkwa m ka ntị ọzọ na ya ọ bụ sọsọ m na ya. Ma pastọ n'ukwu, ma pastọ obere, enwekwuru ọ bụla ego adị. Ha? Ngwa nke ọdụ nwere na-eme n'elu. Pastor, no problem. My brother, I've been saying go to Bible with that. Yes, yeah. It's too much. O nwere ofu ajọ nwa afa ya bara ụba nwata nọ n'emarụ ọ na-eme mpụ onye arụrụ ala nne na nna nwata nọ n'ụwa biri n'ọkụ mmụọ a na-ekwu nke o mere araba eme kedu maka onye isi nche a na-eje ka mkpesarụ ya ọdụkwa mgbe ị na-eje na na nwa ha na-akpa arụba na-arụ ọrụ niile a na-eme n'obodo a bịa n'ụlọ ụka m wezuru akwụkwọ nsọ m. Akwụkwọ nsọ gị tụọ ekwekwele tụtụ ka mba m na wee weta mmanụ nsọ vum ọbụla egbe ọbụla otu ọbụlụ ihe akwụkwọ nsọ m nụnụ akwụkwọ nsọ ịkwa
ya na ịbụ onye oshi. Mụ nwakwa bụ onye oshi. Mgbe na-ebo nwa onwe ihe o mere. Mụ bụkwa onye oshi. Eso okwu ụzọ. Mụ gị na-akpọ onye oshi niile ga-anụ ya. Ka ọ bụrụ ọnwa a na-akpa arụba, onye iji na-ekwu maka ya bịarube m. Wee sị mụ na nna ya si ala akwụkwọ nsọ na otu ego oji eje crusade. Nyem ọ na-ehu m ehu. Nye m 1,500 mmehie gị. 1,500. Nwunye gị gịnị? 1,500. Nwunye gbasara m. Nye mere ọ na-ehu m ehu. Chineke wo! Ụmụ ada gị isi o! Ọ gị ịzụ. Chineke nwa na-akpa arụba. Arụba! Ọka nwa gị. Kedu mgbe ndị nchụaja bidokwara izu oshi? Chere ka m jee kpee gị n'aka onye isi nchụaja unu. Onye oshi. Arụba! Kedifo, pastor. Pastor, Arụba na-eche mụ nwa bụ pastọ ọkụ. Mụ nwa bụ ọkụ na-ele wee lesi Baịbụl o zuru n'oli. Nke onye nwe Baịbụl fụta wee wụ m n'obodo ya wee mechiche n'iru disgrace ya n'etiti obodo. Awe na-aja onye nwe obodo na mụ nwa bụ pastọ ọkụ bụ onye oli. Ị mara nke o mee ibu obele. Ọ ka dị mara asị n'izu ori Baịbụl ndị mmadụ ama na okwu Chineke na-atọ ya ụtọ. Na nke m bụ na asị na nzuru ori ewu. Ị mara arụba mkpute ewu nni elebe m 2,000 naira nni ewe nwude m na ewu mbọsị mkpu ewu ijelen wee jide m pakakpo m tie mkpu n'alụ m ewu afro m ewu afro. Ị ma na arụba ka m na-achọgharị kemgbe anwa anya m egwubere arụba. Ọ bụ na inwude arụba biko emena ife ọbụla nye m arụba n'aka pam. Ọ ka m mma ka ọ bụrụ n'aka nke arụba nọ ewekọ akụkọ ya n'obodo a ka ọ kpọọ ya arụba nwụrụ n'aka m mmebi ihe dị na ya. Ihe nchọ ngwa ibu na arụba aga m emu uri anya anyachi mee ihe fasi ndụ n'enu mụnwa ka arụba na-etili mụnwa bụ pastọ ọkụ wedu ka arụba ya eme awa awogbu m n'obodo a. Arụba aga m eme minere ya bụ nwa ihe achọla inwe arụba egbu arụba egbu nwụna arụba eweli m isi wagbuo ya oife na-ekwu arụba bụ pastọ ọkụ jebe arụba na-achị iru ọgụ ọkwa na be gị ka m na-abịa kịta kịta. Ọ dị mma nwe nke a ya emeli iwefu mkpụrụ ihe m chọrọ ka imere m. Ọ dị mma sọsọ fụ mkpụrụ ihe m chọrọ ka imere m. na-ekwu na-achali anya. Achọrọ ka ị gwọrọ m ọgwụ ọ ga-awụ mmiri ahụ na mfuo gị nwa mkpọ nkịtị sefụ chọọ m ị gada afọ m. Taa mechie ya ọnụ ngwa ọrụ ya ọgwụ ya bụ ime ona ifugbulu onwe gị. Gee m ntị alụsị anyị anabatara ya anyị adagwa ụdị a. Emekwara ihe ọzọ ị ga-emere m. Ị wuru nwa agbọghọ m na-afụ n'anya aha ya wụ Uju. Afọrọ m ya n'anya nke ukwuu mana ọ lụgokwa di o. So na-achọzi ka ọ hapụ di ya bịazie bịa sọwazie m n'afọ m n'anya. Mechie ya ọnụ anụ ọfịa ka ọ rapụ di ya bịa n'afọ gị n'anya. N'anya anyị ada agwọ ụdị ọgwụ a. Ezigbo nke ị na-agwọ asị gị eme nke a esi na ha ya asị gị eme nke isi iwuzikwadị dibịa. Nwa m gbapụta ngwachalụ m anụ ọfịa mba bịa kwụrụ ka nwa were afọ akọ ya ibi. Ego na anụ ọfịa agwọlụ ya ọgwụ ihe ji wee mebisiwo ụmụ agbọghọ dị n'obodo. Ichere m amara onye Igbo ka imebisiwo ụmụ agbọghọ dị n'obodo ọzọ ọ bụrụ nwunye m na ụmụ m ụma ngalị a sị na ọma ngalị ị nwekwara ezigbo chi maka ife m chọrọ ịkụ ibi agbagbu ibi ya bụ ibulie na-aga efe ụwa yi. Ama m na ife nna imeta onye na-esoghị anụ ọfịa ka m nwetakwa yi gwere ego yi okwu ndị otu na-agwa ụzọ ọrụ Arba!
n'ụtụtụ a bụ ka m yọọ ọrụ ichie nwa gị yaralụ m nwa m adịghị ime nwa m anụgọzi ya sụghalizina ya ike n'ike biko ka m bịa biko onwe ka aka ya si dị na ọ dịrị ya agaghị echekwa ya echa anyochago m ọ na dịrị nwa maka esi atụba mmadụ ime ọ dịrị ya maka esi atụba mmadụ ime akị ya adịrị ya yes ọ na-esegharị m n'ike dị na mama nzika ya ga-anọlele m ike ka ọ na-eso n'ike nye ugboro ya arụ nna anyụkwu ya nsị this time around gaba n'iru ya anyụọ ebe ụkwara arapụghị ọ na-enye onye isi isi ji na-eso mmanụ aṅụ onye ukwu eruru ọbịa ka nji wee bịa biko ayọkwa gị isi ka m gbuo ikpele gbuo m ikpele ka m gwa gị bụ nna ya ka ị dụọ nwa gị mbọsị m enwetazi arụba ebe nwa m n'ọzọ mmechasịa ụnụ na-abịa ife ị ga-eme anyị ife nwa m na-eme nwa gị nwa na-eme m ife ị ga-emekwa unu dịka ị gbara agba unu ị ga-eme ife wee malụ na ọmụwa bụ nne Uju na-ewu ewu ebe ọ bụ na nwa m na-eme nwa gị ife bịa mee m ife na na-agụ m agụụ amachaba ga-eme m ife ebe ọ bụ na ukwu ikala aka ime m ife bịa biko bute ukwu a ebe ọ bụ na ọka ihe esi wee gwuo ihe bụ ikwu ife na-esi ndị ga-eme anyị ife ebe ọ bụ na ọka ihe esi wee gwuo arụra kọ ya ruo ngwa ka anyị na Uju bịa ka anyị na ka anyị na-aga ụnụ ya kwụju anyị ụlọ ya so fa ụlọ ụlọ nwa pepesi na bịa pesara o nwere ofu ajọ nwa afa ya bara ụba nwata nọ na-emarụ ọ na-eme mpụ onye arụrụ ala nne na nna nwata nọ n'ụwa biri n'ọkụ mmụọ a na-ekwu nke o mere eme araba eme mkpa ọzọ gịnị ka ga-eme arụba Mama Friday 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 nwunye nọ n'ụlọ taa bịa n'aka ihe eri bịa irichara m bịa ntị Friday Mama Friday Boy, on na be ina ba ni. Okay. Ya mo ba do ka na ko. We do mo ki. We fi na man. Ozo, hey, ichie kana. Bia ni chizu ko. Ya ka ko na ka wo. Ama ba ta ni wi de su. Ama ba ta ni ma bebi de ti ife ni ife. Beba sini beba. Mau beba mau. Asini beba. Flo kodi. Beba. Ibu. Ibu. Kaka iswa ushu. Hadi ya. Bomboy. Ifani yeme. Odugu. Ejindio. Ifani. No, ano mne tuga akimba. Ejindio. Come on. Iba ham na bomi. Mr. Chibento. Awo. Shut up. Bechon.
onye bupụtazi tebụl ebe a? Ka ihe jikọziri tebụl na ụlọ ewu Chineke, onye zi ya sasịrị ihe ụlọ ewu m bịa. 2, 3, 4, 5, 6. Kedu oge bi n'ebe ahụ? Kedu oge bi? Ndori Chineke mee ọgwa ndori hey n'ikwu bịa ọgwụ ụba nwoke ọgwa ndori Hello? Papa? Ana m abịa kịta ana m abịa ọgwụ m n'ụlọ ọgwụ. Achọrọ m ịnata ego dị ewu ka m natazi ego dị ewu bịa wetara dọkịta. Papa m biko anwụkwala biko nna m ochie ngana ana m abịa bịa nwaanyị ị na-ego akwa ego ebe a mkpọ papa m kịta ya nwere na-ego gị igoro ka m si ebe a pụọ. Ego nekwanụ ka ị ga-ele ya? Nye m 5,000. 5 gịnị? 5,000. Ị chọrọ ilesi m ewu, ọ bụ na ị chọrọ ilesi m ewu ọ bụ na ya elesi m egwa nka m pụwa. Ọ bụgo m ihe m ga-ere ewu ị na-asị m ego one ka ị ga-eli ya aba mgbanye 4,000. mmenyere gị nwere m ego. Ị na-apụzi apụ nwaanyị chire nụnụ na-abịa gwara m ka ihe ị ga-egonu. Ọ bụ na ị dị ọkwa serious, ọ bụ na ị chọrọ ilesi m ewu anyị mgbe ka nye gị 1,000. 1,000 na ego biskit ka ego granọt eji 1,000 egote mpi ewu ka eji egote ntị ewu. Nyaanyị na chigwa m na ya elesi m ewu 1,000 mgbachi alesi onye ọzọ. Nwaanyị bịanụ na-abịa tinyekwa onye ego ego na ka ị chọ ka m tinyere gị ihe njikwara wee na-ekwu bụ na m enego ewu gị anya ọ bụ na arụ ewu gị mara mma na ọ bụzi ya na ọ ga-ịchọzi ka ilesi m ilesisi ya m onye m kwuru ka ego na ịchọ ka m tinyezi gị mgbe ka m tinyekwa oziri gị 500 naira. 500? Ọsọsọ 500 ka ị chọrọ itinye? Lenu na ị ga-emezu ya 2,000. Aba ọ bụ na ị na-elesi m ewu ilesi m ọ bụkwa na ihe ga-elesi m ka m pụwa. Well, no problem. But nwaanyị ị ga-akaba alụ ifuru ya m iwere ewu a ewu a ọ naghị eji anya ahụfụ nwaanyị ọ ebe ọla hụrụ nwaanyị ifium anyị ji na-agwa gị ihe anụnụ ihe ile were ewu ala rụọ n'ụlọ na-achị yipụ ya nika were gwa ihe fachi ebe a fachi ego ebe a fachi ọ yiri tait ma ọ wụ ya ọmakpuo ya gị ime ya atụọ gị ime na ime nso ozugbo thank you m pụtasịrị gị dị ewu n'ụlọ ekpụtara m n'ụlọ nye m nnọọ ya wee trọst ha nke ka m mesi wee trọst ọgụ aba anyị azụchawụkwa n'ahịa anụma aba ngwa thank you aba